ozi lutere akara mgbasa ozi anya yesterday nwaanyị bai send message na DM na-agwa m na nwoke bai onye anụmanụ nwoke bai nụtara ya from Nigeria obi obodo a so n'ụlọ fa bikwan na nwoke bai ji akwụkwọ nwaanyị obodo ọlị na go na ikpie sef wee je nweta dị akwụkwọ bet na ọgwa akwụ ya o so na the problem fa nwere na bụ na akagbugo contract fa na enyefa akagbule the lady kagburu on Friday so na enyefa Saturday that Sunday yesterday na kafa pụa so ọ dropụrụ the message sim now na ọ bụrụ dị kafa chọọ another person the new kwa the contract na asị fafa pụọ na the building na the house so na fa na-achọ another place na afa ya eje chọta ụlọ and ka akwụkwọ fa ya eji wee lentie akwụkwọ fa ya eji wee lent na the brother that is ọ bụrụ na brother but a friend ogi anya na ya na-abụ bi fa bi na the house enwekwula akwụkwọ ogi enwere akwụkwọ ọ sịrị ya na ya nwebu akwụkwọ those years but na nwaanyị obodo kagburu nwaanyị obodo that je mebie kagbuo akwụkwọ ya na onye nke asị onye a kagbuo akwụkwọ ya something like that so but this house a ha lent na o ji nwaanyị obodo wee je kwụọ ụgwọ wee je lent edo no so mgbe nwaanyị obodo ji chọpụta na ya ọ bụrụ nyanwa ọ sị nwaanyị obodo na no one that guy ya na fabi bife bụ die na ọ bụrụ nyanwa the lady na-abịakwa di ọ sị na the lady na-abịa di ya fa dono that is together like this dono nwụsịa mmanya isi ife fa bukwara the lady pụa na ọ bịa sị na-agwa the lady na ọnyanwa the other guy na-anụ nyanwa na ọ bụrụ nyanwa na-anụ nyanwa so mgbe the lady ji chọpụtazie na ya bụ nwunye nyanwa achọrọ m ịkpa afọ mmadụ ihe na ọ bụ nwunye nyanwa because nyanwa na send ọ na-akpọkpọ afa dị mgbe mụ na ya na-akarị so si na ọ bụ nwunye nyanwa ka the lady ji wee je kagbuo dị akwụ si na the guy agwaghị ya oya oji na-asịlị ya asị oya oji na-asịlị ya asị na ọ kpụta nwaanyị n'obodo a ọ gwaghị ya na ekwe na onye a bụ nwunye si na the other guy bife nwe otu a ka o si je kagbuo the contract na father swinded na-achọ ebe ọzọ fire ejeje wee je lentie ụnọ na o nwere another brother kwa nwoke be anyị kwa ọzọ nwere akwụkwọ ịmara ndị be anyị nwee ID n'obodo a ọ dị ka mosi father alike be help bụ ụmụnne fa na-enwere akwụkwọ by lent bụ ụnọ or something like that because ọbụla properties niile na-ewe passport or permit or whatsoever some properties na-need carry ID obodo so ọ sị na onwe onye nke fa na-eche na onwe nwoke ebe dị eje pụọ je nweta ụnọ na ọchọ search ụnọ online na onwekwa ebe o nweta ụnọ kwa house kwa then na na-eche onye nke ya wetara ya onye nke nwere akwụkwọ onye be anyị nwere akwụkwọ because na ọ babaziri ya mba si anya nwakwa na anwa nya try kwa na ọ chọkwa na onye si n'obodo a wee naba Naija na ọ nwakwa anwa were akwụkwọ ndị nwaanyị obodo again si na ọ na-ele ntị ebe fa ya ebi ọ na ọ na-ele ntị anything na nke ya na ya na-aba agago na ọ naba and nwaanyị a dị ime o ọ sị na ya dị ime na ọ bịara last year ka a kpọtara ya n'obodo a nsị m in fact marazo na ịnụkwa di nwoke be anyị nọ na South adị ọkwa izi o na ịnụ di nwoke be anyị nọ na South adị ọkwa izi n'ihe nonsense a ka ya na-afụ no this kind of nonsense ka ya na-afụ n'ebe fanụ si m upon condition ọ n'otu a nwoke a na-eji edine that woman na-eji edine that woman fa na-eme nonsense na ya mabụ the self no na-afụkwa ya like ọ bịakwa fio si ya no a friend with that guy ya na fabi ọ mara na ya na-abụ na anyị just imagine si na ịnụ di nwoke be anyị nọ n'obodo a ịbịa Naijiria bịa n'ụbafa sofa bịa ebe a na ọ dịrịzi na ya na-afụju anya na ọ bụrụ na ya ma n'otu a na ya anọdụ this guy and ị ma na ịnụ fa like this bụkwa na father date like onye na abroad mostly not only South here onye na abroad ịnata by bịa n'oge it's just like courtship now they take time take here for few months like this off lights not like no but imala characters ha so akpọrọzie bịazie here dị na-afụzi the kind omume fire na develop si na-emezi ị na-adịzi surprise